nwanne nta tụzanza tụrụnza nwanne nta tụzanza tụrụnza ị na-ebe ahụ eme gịnị? ana m atụ n'ile m ole tụkere ka isi atụ tụọ tụ nwoke n'ike tụ nwanyị n'ike anụ mere pipirọ nwanne nta tụzanza tụrụnza nwanne nta tụzanza tụrụnza ị na-ebe ahụ eme gịnị? ana m atụ nne m ose tụkere ka isi atụ tụọ tụ nwoke n'ike tụ nwanyị n'ike anụ mere pipirọ enwere m akụkọ m ga-akọrọ unu. anyị na-ege ntị n'olu ife na-ekwu ma ọ dị mma ma ọ dị njọ enwere otu nwa ahụ a na-asị na ọ bụ ajọ nwa, mana mgbe a ga-eji wee sị na nwa bụ ajọ nwa, ọ ga-abụ na enenechaa na agwa nwa ahụ adịrọ mma. ị na-aghọta? nwee ka nwa ahụ si eme aka ntụtụ, nwee ka nwa ahụ si wee na-anaghị anụ ife nne ya na nna ya na-ekwu. ọ na-akparị ndị okenye. ọkụ ya ka nwa a mụrụ afa nwa a wee bụrụ nta. afọ ya bụ gịnị? nta wee na-enye nsogbu. nta na-eme aka ntụtụ. ọkwụnụ m ihe bụ aka ntụtụ. aka ntụtụ bụ gịnị? ori. aka ntụtụ bụ gịnị? ori. onye na-ezu ori ka a na-akpọ onye aka ntụtụ. nta na-emenyecha anya nri. o jee ebe a sị ya ji egote ụmụ ife eji aṅụ ihe ọṅụṅụ na-ata bred, o ruo ebe ahụ ya ezuru ihe ebe a. nta bụ esisi nri n'ite. nta baana na pọtụ ebe a siri nri, jee ebe a jee gụrụsịa ụmụ anụ wee taa. ọ ihe mere eji wee sị na nta bụrụ ezigbo nwa. nne ya wee kuri ya wee jee kunye mama nnukwu ya. nta wee biri mati mama nnukwu ya. mama nnukwu ya wee nechaa ya anya, ọmaazị ife ọ ga-eme. mama nnukwu wee hapụzi afịa bụ nta wee kpọbịa ya nnụnụ, wee kpọbịa ya gịnị? nwa nnụnụ. wee kpọbịa ya gịnị? nwa nnụnụ. maka ihe nta na okwimu ihe a na-akpọ oshipaka ya bụ nụ rice. oshipaka wee ịfụ ka nta si eri otu oshipaka. ọ ka mama nnukwu ya ji wee sị nwa bụkwa nnụnụ. ọnya mere mbọsị nta pụrụ wee jee mee ihe, mama nnukwu ya wee sị ka a gụọrọ ya egwu a. wee bido wee gụọrọ ya nwannụnụ nta tụzanza tụrụnza nwannụnụ nta tụzanza tụrụnza ị na-ebe ahụ eme gịnị? ana m atụ n'ise na-ewe tụkere ka isi ya atụ tụọ tụọ nwoke n'ike